Actress, humble beats. You may be far away, but my heart feel close to you. I'm in love with you. This got me act the fool, girl. Don't be scared, me I know the bubble you. Girl, I cover you, cause I want to marry you. I know the lie, your love, they blow my mind away. I can't go say you come my way. She want to thief my heart away. See ole, ole aji ole. I know the lie, your love, they blow my mind away. Blow my mind away. This love driving me insane. Driving me insane. She want to thief my heart away. See my heart away. See ole. In this stormy weather, I will always stand by you. Never letting go, cause I'm deeply into you, girl. I'm in love with you, can you feel my heartbeat? Do you even realize how amazing you are to me, girl? I know the like this love, they blow my mind away. Thank God so you come my way. You want to thief my heart away. See ole, ole aji ole. I know the like this love, they blow my mind away. Blow my mind away. This love driving me insane. Driving me insane. You want to thief my heart away. See my heart away. See ole. You want to thief my heart away. Blow my mind away. See ole, aji ole. Driving me insane. Never be keep up. See my heart away. See ole, aji ole. Be far away, but my heart feel close to you. See ole, aji ole. Swaps. Take my heart away. Ah, yeah. See my hope never die. Actress, humble beats. Humble Mrs. Chisara Jane Ada Zion. Ihe na-eme n'ụbọchị taa ọ na-akpọtụ n'ezinụlọ anyị amụ nwa ha nwoke aha ya bụ Okechukwu Jazz anya m na-eme wedding church wedding today. Ọ ya bụ ihe na-akpọtụ ebe a anyị ji nọrọ ebe a na-esi nri. Nke ahụ bụ obere njọ ime n'anya ifu na ite niile bụ sọ ọkụ ma ebe na-acha white ma ebe na-acha red ma ebe na-acha green ka ebe na-acha yellow ha ncha ma brown ma kwefuru na ebe niile dị complete. So onye ọbụla rie ọgwụ afọ SS na oke eji asị o zuru ka eme enwere onye ga-akwụ agụrụ na today. So anyị nwere many dishes different type oriko ha ncha niile ụdị ọbụla ị chọrọ ebe a ihe olili na-ezuru oke tata maka ndị Igbo maka ndị ọcha ọ dị ebe ọ dị complete. Mkpewe ekpere ata ọ na-ama nna mana ihe nwere ikwu ugwu asị m Chineke onye mere ka di na nwaanyị a kwekọrịta na ha ga-abụ ofu arụ and onye mere ka ọnọdụ ụbọchị taa bụrụ ihe pụtara ihe guzosi ike arịọ onye ọbụla anyị niile na-arịọ taa bụ ka Kraịst mere ka ọnọdụ a dị otu a ka ihe ọnwụ a pụta na-abụghị ihe akwa ka ọ gaidie ha ka o kpuchide ha nye ha ofu obi na ịhụnanya iji nọgide n'ime marriage a ruo ọgwụgwụ ndụ ha ruo mgbe Kraịst ga-abịa ka gị ihe ọbụla ka ga-ebute ọgbaghara n'etiti ha ka nna anyị were gọzie ha na ọmụmụ nwoke ọmụmụ nwaanyị nyekwuo ha akụ na ụba ha ga-eji wee zụọ ụmụ a ha ga-abụ ogbenye ihe ga-agara ha nke ọma ha ga-ebi n'udo na ọṅụ. Ọ ya bụ ekpere anyị n'ebe ha nọ n'aha Jizọs. Thank you very much. Hey, Ada Zion. Ada Zion.
Ada Zion. Good morning. Good morning. Oh, OKECHUKWU Linus. Okay, OKECHUKWU. I found that my living here because you're part line or the brands if you do Nah, here can come. I'm maybe say bit because my foot to be from here, but so since I don't can here because to time I don't mind too much. So in case I see now back it out so wine, also some wine in toasts. So other wines I will go some places myself. I don't know how I will start telling you. For now, one day after one day I freeze. The other ones has been freeze with ice block. Like all these empty containers you are seeing here are the ones we have freeze. I think empty crates. Some of them has been taken out already, sir. So some are also outside. But for now, the one we freeze already are like we have. We're going to hit back from my wine, my go to her. This will go for them because in there for and there you may hammer and abani. Careful this one. They're forgetting calling. This you see here, on my also my freeze together. My fridge China forever. Some my freeze freeze. So and where's the Bahaga and when I have to India on so Ndika Igbo Cultural Association I went to school even no go outside. I don't come from Adamawa State. So, I want to hand up FISCA, Federation of Igbo Students Cultural Association. So, I have the title Elder or NKECHINYERE. So 11D, oh she come into my life and make everything so interesting. My chérie Coco, now you a carry a matter for head. Imani mata, udara mita, uwabu koibo. Be my wife, oh be my wife, yo. What a dimma, what a malumma, hey. Uwabu follow nanya. Kilibenu what a dimma, what a malumma, hey. Uwabu follow nanya. What a beauty, chocolate. What is so lovely, oh. I'm so guilty. Your love is for us, oh. And I bless the day you came into my life. One year, oh, piano, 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 piano. What you wanna piano, oh my sweet Diana. She pets me like she be my mama. What a dimma, what a malumma, hey. Uwamo follow nanya. Kilibenu what a dimma, what a malumma, hey. Uwamo follow nanya. What a dimma, what a malumma, hey. Uwamo follow nanya. Kilibenu what a dimma, what a malumma, hey. Uwamo follow nanya. Ngwanekene figure eight, ngwanekene chocolate. She dey make me meditate to your baby, I can concentrate to you. Ngwana sonki yo, ngwa usoma. Mwata ekwechi yo, ngwa besi bwaga dema. Piano, piano, piano le, piano. Ngwa jimunalo piano le, oh my sweet Diana. She pets me like she be my mama. What a dimma, what a malo.
Yeah. Sir, may we know your name? My name is OKECHUKWU. OKECHUKWU. From where, sir? I'm from NKECHINYERE, Imo State. Okay. So who is your bride to be? I mean, Yeah, my bride to be is NKECHINYERE Grace Damian from Ikeranzizi Amuziobo, Imo State. okay. All right, sir. Can you tell us where you meet Miss Nkechi for the first time? I met her by the power of the Holy Spirit. So it was a divine, it was a divine lead that God made for me. So it's a very long story. It's not something that I can be able to express myself here now. So for her to wait for me for 10 years or more, it's not is abnormal, but with God, it's normal. So that is why I said it's a divine something from God. Okay. All right, sir. I know you know your bride to be very well, right? Yes. So tell us little about her. She's a nice girl. She's a lady that fears God, and she's 100% what you expect to have as a woman. Wow. So, sir, you are telling us now if you are asked to change something from her character, maybe something in character or anything from her, do you have anything to change? You know that if something is divine, if the power of God is there, everything is perfect. Yes. Yeah. Okay. So you are telling us she's perfect by the grace of God. She's arranged by God. So I don't have anything to say in terms of that. Besides, whatever God gives to his people is more than perfect. So he cannot give you a bad gift. So every of his gift is very perfect. So that's what I will say in regards to that. Okay. So do you have any message to her before you say I do? Is there anything you want to tell her? For now, there is no message I will send to her. But if I have to say, I will say that she's a woman that I would love to marry, even if somebody, God will give us a grace of another chance. So I would like to have her in my house, So that is the only thing I will say in regards to that. Okay. All right. So tell us, what's your expectation towards this marriage? My expectation is that God will bless. Amen. We bless the marriage. So, and whatever God has destined in terms of uniting a man and woman, we will get it. Amen. So that is how it is. Okay. So what's your prayer to your occasion, your marriage, your friends? Yeah, I pray that God should grant us a very happy family. Amen. And give us, make two of us to be fruitful, for us to gain whatever God gives as a gift of marriage. And my advice to all my guys outside there is that they have to be very, very careful to choose whom they want to live with, and they have to. I don't know. But I pray that God should give them a woman like my wife. Wow. Yeah, because when you look at it, for a lady to wait such a long time, so even to my maternal people, they said that they are going to crown her today, OKECHUKWU of Umueleke. Wow. So they said that they will consult Eze in the Chukwu to give her a chieftaincy title today as OKECHUKWU. So which my maternal father is a king, and maybe they will join us today to crown her OKECHUKWU of Umueleke. Wow. That's how it is. Great. That's great. All right. Thank you so much, sir. You're welcome. We wish you a happy married life. Thank you. I will say congratulations.
congratulations in advance. Thank you. Thank you so much, sir. You're welcome. Good morning. Yeah, sir, may we know you? My name is NKECHINYERE Onoha. Okay. I'm from Omonakano Wed Autonomous Community. Okay. Is the groom your brother? It's my friend and my Christian brother. Okay. So how well do you know the groom? It was terrible. Everything about his life, number one is God. Okay. Sound like he said initially how he met her wife and his wife and everything. It was a divine wedding, and God destined it. The beginning, I am there, and also today it was a surprise thing for him to choose me as a best man. The day that we started the prayer about whom he will marry, there were 3 or 4 of them. I'm present while the prayer is going on, and God chose this particular lady for her. And since beginning till today, so everything about him and his wife is excellent. So God knows the best for them and why he united 2 of them. Maybe from tomorrow going on, people now will understand why God made it to be like that. After 10 years, they now come to get the wedding. So it's well. So what's your prayer and your advice to the couple? My prayer for them is that he that started the good work must accomplish it. Amen. Like I said initially, every one of us now cannot understand it. But after a few years, we now understand why God made it to be like this. So it's a divine program established by God. So everything about them is excellent because they started with God, and they are also with God, and they will also end with God. I mean it when I say I love Jesus' you. name. To prove I'm to you, I'm giving you this ring, oh. Now you believe me when I say you be my final bus stop. Cause in you, I've seen the treasure I was looking for. And today, I make this vow to you. My eternity, I wanna spend it with you. You belong to me, I belong to you. Oh baby, Ibunkemo, Ibunkemo, Ibunkemo. Oh baby, Ibunkemo, Iman Ibunkemo, you're my, oh my baby, you know. I'm so glad that I found you. Baby, I swear it's gonna be forever. Always gonna be around you. Baby, I swear it's gonna be forever. And today, I make this vow to you. I make this vow to you. My eternity, I wanna spend it with you. You belong to me. You belong to me. I belong to you.
Rosita Chikodi Sebulem na Donatus Chima Mosu na Grace NKECHINYERE Damian na Yusus OKECHUKWU ha ji okwukwe ha nwere na gị na n'ime onwe ha were bịa taa ịkwarịta onwe ha nkwa ịhụnanya menụ ka ndụ ha na-agba akaebe mgbe niile maka ịhụnanya nke anụ anyị na-arịọ gị nke a site na dị nwere Yesu Kristi nwa gị onye gị na ya dị ndụ na-achị na ịdịkọ n'otu nke mmụọ nsọ otu Chukwu site n'ụwa tụwa niile. Genesis. Inwenu Chineke were kwuo sị ọ dịghị mma ka mmadụ ahụ nọrọ naanị ya, aga m enye ya onye enyemaka. Inwenu Chineke si n'ụrọ ala ahụ wepụta anụ niile bi n'ọhịa nakwa ụmụ nnụnụ niile na-efe n'elu. Ihe ndị a niile ka ọ kpọtara nwoke ahụ ka ọ mara aha ọ ga-agụ ha. Nke ọ bụla n'ime ha ga-aza aha nwoke ahụ gụrụ ya. Nwoke ahụ nyere anụ ụlọ niile, ụmụ nnụnụ igwe niile, anụ ọhịa niile ndị ahụ aha. Ma o nweghị onye enyemaka tosiri etosi achọtara nwoke ahụ. Ya mere di nwere Chineke ji mee ka nwoke ahụ rahụ ụra miri emi. N'oge ọ dị n'ụra, di nwere mịrị otu mkpịsị ugwu ya, bịa were anụ ahụ kpuchie oghere ebe ahụ o siri weta ya. Di nwere Chineke ji mkpịsị ahụ ọ mịpụtara n'akụkụ nwoke ahụ kpụpụta nwanyị, kpọtara ya nwoke ahụ. Oge ahụ nwoke ahụ kwuo sị, n'ikpeazụ nke a bụ ọkpụkpụ si n'ọkpụkpụ m nakwa ahụ si n'ahụ m, a ga-akpọ ya nwanyị, maka na esi na nwoke mepụta ya. Nke mere nwoke ga-eji hapụ nna ya na nne ya bịa rapara n'ahụ nwunye ya, ha abụọ abụrụ otu ahụ. Okwu Ozebrowa. Ngọzi na-adịrị ndị na-atụrụ Chukwu egwu na-eso ụzọ ya. Ngọzi na-adịrị ndị na-atụrụ Chukwu egwu na-eso ụzọ ya. Na-agakwanụ n'ime ịhụnanya dịka Kristi si hụ anyị n'anya ma were ndụ ya nye Chineke maka anyị, dịka àjà na onyinye nke isi ụtọ. Na-asọpụrịtanụ di unu n'ime nkwanye ugwu dịrị Kristi. Ndị bụ nwunye, na-asọpụrụnụ di unu dịka Kristi si bụrụ isi nke nzukọ bụ ahụ ya, ma bụrụkwa n'onwe ya onye nzọpụta ya. Ya bụ ka ndị bụ nwunye sọpụrụ di ha
di na nwunye. N'ụbọchị taa, o nwere ihe onye nwe Jizọs gwara anyị n'ozi ọma ya bụ nke nwere isiokwu Acts chapter 19 verse 6. Ọ sị ihe Chineke jikọrọ ọnụ mmadụ ekewakwala ya. Ọ bụrụ na 2004 ya kọtiri very intelligent. Because we got to make it through that. Don't want to shout. Ọ sị na ihe kacha agbawa ya obi ọ na-ahụ n'akwụkwọ nsọ bụ ihe ahụ ndị mmadụ na-ede ndị otu Kristi na-ede Kristi na-ede okwu ya achọghị ikwu na Jizọs Kraịst kwuru ya. Ọ sị na ihe Chineke jikọrọ mmadụ nke kewapụrụ ya dịka ahụmanya nke nwanyị na-anwụ dị Jizọs Kraịst sị na ihe Chineke jikọrọ na mmadụ nkịta kewapụrụ ya. Ihe dị ụtọ ya na ọ bụ asị medecha ya sị ka mpost ya sị ya, my brother, you are blaspheming against God. This is blasphemy. Otu mgbe asị hapịa na ọ gbanwere ọgwụ mmiri ọbụla zoro ka a na-echewa ya. N'ụbọchị taa, ụmụnna ndị a na-agba akwụkwọ na ndị nke lụrụla di na nwunye ebe a na-agwa anyị na ihe ọbụla Chineke jikọrọ mmadụ nkịta ekewakwala ya. Yes, na-achọpụta m kemgbe m kwụsị efere na kemgbe m mara ihe na-aga n'ụka. Ọtụtụ ihe na-eme na marriage asị na marriage agbasala, ọ bụghị na ihe si n'ezi kama ndị ahụ jikọrọ ọnụ n'onwe ha na-eji aka ha ekewa onwe ha. Ha adịghị aghọta onwe ha nke na ị ga-ahụ ndị gbara akwụkwọ ha rụba otu afọ ha rụba afọ abụọ ha gbaba afọ 10 ha sị na ha na-alụzikwa ọzọ, nkewa abata nsogbu abata. Mana anyị ga-ahụ nọ ndị gbara 50 years ekele dịrị Chukwu na enwere ofu nna anyị ukwu n'ebe a mere 50 years ha na nwunye ya gbara akwụkwọ ha ka were ịhụnanya na-aga n'afọ gara aga 29th of December n'afọ gara aga ka ha na ebe a bụ celebrate ha was a witness. Ya bụ ihe na-achị gwa mụ na gị n'ụbọchị taa, ọ kachakwa ndị nọ na sakramenti nke alụmdi na nwunye na ndị a na-abanye n'ụbọchị taa na dịka unu na-apụta ebe a unu na-achị gwa Chineke na ihe o mere na mbụ si n'ahụ Adam wepụta agịrị ya na kpọri were kee Eve na ọwụ misteki ka o mere na ya onwe ya bụ onye ihe were sakramenti a n'onwe ya site na mbụ si na nwoke ga-akpọrọ nwaanyị ha na ya bụrụ otu na ọwụ misteki ka o mere. Anyị ga-achọpụta na ndụ Adam na Eve bụ nne na nna anyị izizi. Mgbe Eve mere njọ gaa were mkpụrụ osisi agwọ o nyere ya taa, enwe mgbe ọ gwara anyị na Adam kụgbuwere ya. Mba, Adam akụgbughị ya. Adam abaghara ya mba. Ọ ma na nwunye eme na misteki, gịnị ka o mere? Ya tọlọreti anya. Ya bụ ihe isi mbụ na-eweta nkewa na marriage bụ gịnị? Ihe ndị oyibo na-akpọ intolerance. Ele ihe ọ bụ n'English. Intolerance. Enweghị mmụọ nleghara anya n'oyibo. In English, enweghị mmụọ nleghara anya. Nwunye gị ga-eme ihe ma ọ dịghị eme ihe, ị gasị ka ileghara anya gị si nnọọ ka ishiwe nnọọ shiwe nnọọ shiwe ya chụwa ya nnọọ ka egwu chụpụta ya n'ofe ya. Pụta ihe n'aka Adam n'ụbọchị taa. A sịrị anyị na nwoke a nọ na-ehi ụra Chineke abịa mere mkpịsị nke ya. E nwere ihe obibi na asụsụ nke eji dee akwụkwọ Jenesis bụ ihe ọgụgụ nke a gụrụ anyị ebe a n'ụbọchị taa. That language, if you don't understand it and the tradition of the people of the ancient Near East and their Kenyans, you do not understand what the hagiographer is trying to communicate to us today. Never know. Mgbe ọ na-asị Adam na Chineke kere Adam, anyị aghọtaghị ihe Adam bụ. Na biblical language and the Hebrew language, Adama ya bụ Adam, ihe ọ pụtara bụ gịnị? Aja. Ya bụ na or sand life. Ọ ya mere a sịrị na nna anyị izizi nwaanyị mbụ bụ onye Eve. N'asụsụ Hibru Eve bụ Eva. Eva bụ gịnị dị ndụ life. Ya bụ mgbe Chineke kere Adam, he has no life. Unu ghọta ihe na-ekwu? Life nke a na-ekwu ya bụ na mmadụ na-akpagharị. Ụfọdụ n'ime anyị bụ ndị nwụ na kemgbe ha na-akpagharị. Not here, I mean my village. Some people are died long ago. They think that they are still alive. Yeah, but now marriage, the life of the man is the wife. Oh yeah, evil. Now say she not pray there. Now
dị unu n'anya ndị bụ di mekene dị hụ nwunye unu n'anya na onye ọbụla gị na-eme nwunye ya ihe na ọnwụ ya ka ọ na-eme igosi nwunye gị ịhụnanya ị na-egosikwa onwe gị ịhụnanya ihe Chineke jikọrọ ọnụ mmadụ ekewa akwali ya ihe ọzọ nwere ike ikewe ya bụ kenede enweghị nsọpụrụ lack of respect nwanụ dị ọsọ na-asị ebe a n'ụbọchị taa ndị bụ nwunye anọ biko pụọ ya n'ụzọ kwana aha gị ọgịnị chikọdị aha gị respect ụfọdụ mmanya ọnụ a na-agbata egusie adịghị n'oge be very careful ya bụrụ na ịnwe onye na-ekwu ọtụtụ okwu jide onwe gị aka ịbụ nwaanyị ọ na-ewute nnọọ mgbe akwụkwọ ahụ nwaanyị na-ebute ụtụtụrụ enwe ofu nwaanyị ọma n'akụkụ ụlọ anyị gbara ebi ebe a na azụ ụlọ ebe a ha ga-ebi ụlọ ụtụtụ mkpụrụ amụ cheki obi na-asọ dị eso ama mbọ ya ebe emepụrụ dịka ihe ahụ jide ọnụ gị aka respect your husband ndị bụkwa n'oge so that's ụmụ nwoke na-eche nọ na ike ọchịchị niile nke ezinụlọ dị ha n'aka we are the foundation we are the substructure we are the super we are the substructure we are the superstructure we are everything of the family. You think that your wife is your body. Never you try that. You must respect your wife. Ọtụtụ mgbe ị ga-ahụ ezinụlọ na-aga n'ihu alụbata nke nwaanyị ozugbo ezinụlọ ahụ gbasa ọ na-eme n'ụlọ ya ka ọ na-adị na pleti ụfọdụ nwaanyị abịa hụrụ ezinụlọ tisa ya bụ na ụmụ nwoke nke nwoke na ụmụnne ya dị na mma bụ ozugbo nke nwaanyị gara ya hụrụ ọgịnị ndị niile tisa oke n'ọhịa mgbe n'ụzọ never you try that. The first family you should have now is that of your husband before you can consider other families. First of all, make yourself comfortable. Make sure that your husband is happy. Make sure that your wife is happy and comfortable. And the hope you won't get okay, I won't get why I'm going. Today I pray. You na big girl never look at it. Come here, guys. Money, sometimes you will not understand what love is all about. Oh, they will follow their social cover. It is not jealous or conceited or proud. If you get a moment, get a zero now. You should humble yourself. Don't be proud. You should eschew pride in your life, in your family. Because love is not working better. What I'm not going to church. That's one of the ways where I go. So whatever problem you have, try and settle it amicably. What do you do that? You cannot do that. You are so long as you don't get what. For your right, never have your hand up here. He has just a reason. What are you doing that man? Madame, Olé. Hello. Now you want a woman? I'm a champion of the second. Look at it. General, get a clear idea. The point here, they are now. Sorry. Madame, I'll give it. Okay. Hey, I'm walking my. One leg. I'm making one. I'm walking one. Okay, now you don't want me again. I'm about to okay. I'm up when you say one more. Okay, because they got away. I went to be all what. Okay, Adam Capel. Okay. Malonya Miragi Maponyo.
Bruzo mara onye ahụ ma onye ahụ Chike ya. na ma we. Bruzo mepee ihe. Ọwụ ya. Chere! Again. What's up? What did you chere? Asị m gị lee ma ọ ya nwa. Ọ ya. Ka ozi agbagote ngwa ka ozi. Elediri ndị na-amụta ha. M na-agafetala ebe m si n'ụlọ. Ole ndị na-amụta ha na marriage? Biko mee na ọsịsọ. Ndị dị anyị n'obi site na nkwado nke Chineke, Kristi na-enye ụdị ịhụnanya nke a ngozi na uju o doolu n'ụsọ site na baptizim. Ugbu a ọ ga-esitekwa na sakramenti pụrụ iche nye unu grasia ya na ike iji were kwudosi ike oge niile n'ebe onwe unu nọ, ya na iji were lụpụta ọrụ ndị ọzọ dịrị ndị lụrụ di na nwunye. Ya bụ ajọ ọma unu n'ihu nzukọ ugbu a ka unu gwupụta ihe bụ uche unu. Okechukwu anyị ya na Grace Chinyere, ọ bụkwarị n'obi unu ka o siri pụta na-enweghị mmanya ọbụla ịbịa ebe a kwe nkwa ịbụ ezi di na nwunye? Kwuchie ya ike na anụ ahịa ọ na-ekwu. Kwuchie ya ike ka ndị mmadụ hụ ya. Ụjọ tụrụ unu dịkwa nkwadobe mgbe unu na-eso ụzọ nke alụmdi na nwunye ịsọpụrụ onwe unu ya na ịhụrịta onwe unu n'anya mgbe unu abụọ ka nọ ndụ? Nabata ụmụ Chineke ga-enye unu, zụọ ha otu iwu Kristi na nzukọ ya siri chọọ. Ugbu a ebe unu chọrọ ịbanye n'ọkwa ịgba ndụ nke alụmdi na nwunye dị nsọ, jikọọ na aka nri unu wee nọrọ n'ihu Chineke na nzukọ ya kwupụta nkwekọrịta unu. Nwa bụ Nkechinyere Grace Damian, ịbụ nwunye m, ekwe gị nkwa aga m ahụ gị n'anya, m ga-akwụdosi ike n'ebe ị nọ, ma ọ dị mma ma ọ dị njọ, mana ahụike mana ahụ ọnwụnwụ. Aga m asọpụrụ gị ụbọchị niile nke ndụ m. Mụnwa bụ Nkechinyere Damian Grace, ewerela m nwa bụ Eustace Okechukwu anyị ya m ka ị bụrụ di m. Ekwe m gị nkwa aga m akwụdosi ike n'ebe ị nọ, ma ọ dị mma ma ọ dị njọ, mana ahụike mana ahụ ọnwụ. Aga m ahụ gị n'anya, aga m asọpụrụ gị ụbọchị niile nke ndụ. Chineke nke njikọ ọnụ nke nne na nna anyị isisi n'ogige Paradaịs bịa doo
ike ma gozie n'ime Kristi mkpọkọrịta nke a unu kwupụtara n'ihu nzukọ ya, ya bụ ihe Chineke jikọrọ ọnụ mmadụ ka Chineke gozie mgbaaka ndị a unu ga-enyerịta onwe unu iji gosi ịhụnanya na nkwudosi ike n'ebe onwe unu nọ, n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. NKECHINYERE Grace Damian na mgbaka nke a nke na-egosi ịhụnanya m n'ikwudosi ike m n'ebe ị nọ, n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Mgbaka nke a nke na-egosi ịhụnanya m na ikwudosi ike m n'ebe ị nọ, n'aha Nna na Nwa na Mmụọ. gafee elekere 11 ka ejikọrọ ụmụnne anyị na ndị a ọnụ, Donatus Chimamosu na nwunye ya Rosita Chikodi Nzegbulem na Yusus Okechukwu Anyam na Grace NKECHINYERE Damian, ya bụ site n'ike nke nzukọ isi nyere ịbụ ụkọchukwu na-arụ ọrụ n'ọkaikpe diocese n'ụbọchị taa na St. Michael the Archangel Omeleke, ka m na-kwupụta na mmadụ ndị a bụzi di na nwunye. Praise the Lord.
natara sakramenti nke alụmdi na nwunye taa ka ngozi nke aṅụrị na udo dị na ndụ ha ka ha na-enyekwara onwe ha aka iji wee bụrụ mmadụ zuru oke na ezigbo ndị otu Kristi. Anyị arịọ ọdịdị nwanụ maka ndị ezinụlọ na ndị enyi ha ka onye nwe anyị gọzie ndị niile nyere Donatus, Rosita, Justus na Grace aka site n'ekpere na nkwado ndị ọzọ wee rute n'aṅụrị nke ụbọchị taa. Anyị arịọ ọdịdị nwanụ maka ndị niile na-akwado maka agbamakwụkwọ ka ha hụ ụbọchị taa dịka ụbọchị nke dị nwenụ n'ime aṅụrị nke emume nke agbamakwụkwọ a. Ndụ nke ha ji obi na eziokwu were na-akwadobe. Anyị arịọ ọdịdị nwenụ maka ezinụlọ ndị otu Kristi gbasara agbasa ka Chineke nyere ha aka site na sakramenti nke ụbọchị taa ka ha chịkọtakwa ọnụ ọzọ. Anyị arịọ ọdịdị nwenụ maka ndị na-achọ njikere ụlọ ekpere ha mmezuore ha olileanya ha. Anyị arịọ ọdịdị nwenụ maka ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa ka ha jiri ezigbo olileanya na ezi omume banye ma Kristi onye nwe anyị.
I chọrọ inye unu ndụmọdụ eguzo m ebe a n'aha ndị Obiligbo Adoration Ministry nọ na ụmụ Dura ụmụ Eleke ehime mba anọ Ọkigwe Diocese. Okay, ana m anụbu aha gị before mụ na gị ọjọọ amụgo like this. Good. Onye nke a bụ nwa Adoration. From today gị na Oriakụ ga-abụrụkwa ụmụ Adoration. Gịnị mere gị na nwunye gị jikwa n'ihe? Chima na nwunye ya ihe kwa. Kpọrọ Chukwu aka, kpọrọ Chukwu aka. For your progress in life, for your happiness in this union, read this Bible, study together every morning, every night. That is my precious gift to you. May God keep you together and you see God in heaven through Christ our Lord. To stay together, to pray together. God will not abandon you. He will not disappoint you. He will bless you people with children. And the welcome and the one. By this time next year, we shall gather for you. If you believe, back it to a 3 hot amen. Aaron's beat, the producer. Bínú ti rí ló bí ṣe yàn. Ẹnu la fi mọ ọbẹ̀ tó ní Maggi. From Lagos, London down to Paris. Your beauty baby girl bí orí rẹ̀ rí. Wọ́n ní òyìnbó tó ṣe bẹ́sù ló ṣe razor, baby. But my love for you na forever, baby. Life without you, girl, na wahala. We go dey together títí láí. Òyìnbó tó ṣe bẹ́sù ló ṣe razor, baby. But my love for you na forever, baby. Life without you, girl, na wahala. We go dey together títí láí. I bless the Lord for the day I found you. And for real, baby, I want nobody but you. My life is so complete with you around me. Magic can't let go, magic call ya wa show go. Like the moon and the sky, baby, come on, let's be one. Like the rainbows in the sky, baby, come on, let us friend. I only got kuku ojo do mi agbadanu. Nítorí bọ́mọdé ròyìn àṣàkàrànù. Honey, òyìnbó tó ṣe bẹ́sù ló ṣe razor, baby. But my love for you na forever, baby. Life without you, girl, na wahala. We go dey together títí láí. Òyìnbó tó ṣe bẹ́sù ló ṣe razor, baby.
a phone without data. Can you imagine eating a bread without butter? Can you imagine eating a bread without butter? The moon and the sky, baby come on let's be one. Like different rainbows in the sky, baby come on let us shine. I only talk about do mi agbadanu. Nítorí bọ́mọdé oyin àṣàkàrànù. Wọ́n ní òyìnbó tó ṣe pẹ́sù ló ṣe razor, baby. But my love for you na forever, baby. Life without you, girl, na wahala. We go dey together títí láé. Òyìnbó tó ṣe pẹ́sù ló ṣe razor, baby. But my love for you na forever. Oh, yeah. Please, may we know your name? My name's NKECHINYERE Grace Damian. Okay, from where? I'm from Umulo, Amuzi. Inobo. Miss. Right to who? To OKECHUKWU Eustace Anyam. Okay. Miss NK for short. Yeah. You know your husband very well. Your husband to be very well, right? Oh, yes. Okay, can you tell us a little thing about him? Wow. He's a nice man. He's a man that has compassion. Okay. He's a man that tolerates. And he's a man that tells the truth always. Wow. He's a straightforward person. That's the most thing I like about him. And to add it all, he has that God-fearing. Okay. That's good. So now, I want you to tell us, where the first place that you met? Well, we met, the first place we met, well, everything is divine. The marriage is divine. Okay. If I would say, it is divine, and as God have ordained it, that is how it happens. And it came to pass today. And I believe that God, who have designed it and ordained it, will make it to be perfect. Okay. Yeah. If you are asked to change something from your husband to be, what would you like to change? Okay. Action. Okay. If you are asked to change something in his life, what is that thing that you would like to change? Well, I would like to change anything that concerns hot-tempered. Okay. Yeah, that's all. Okay. So, do you have any message to him before you say I do? The message to him I have is that I have chosen him to be my husband. Okay. And I promise, by the special grace of God, who have made today to be a reality, I will stand by him. Amen. All time. Amen. So what's the expectation toward this marriage? My expectation towards this marriage is that God, who have made this marriage to be a successful, because I know it's going to be successful. Yeah. Because whatever God have determined, he said destiny can be delayed, but it can never be changed. So as God have destined that today will be a reality, and I believe that he have done this, we continue to do it in our life in order to make everything that we wish and that we desire to come to perfection in Jesus' name. Amen. Then your prayers to your friends, your ashebis, the new home you're entering today. My prayers to my Ashevi, mostly to my younger sister that is here with me, is that they should be prayerful and continue hoping on this God, that whatever thing he said he would do, that is what he would do. Okay. All right. Thank you so much, Miss Nkechi. Mrs. to be. Yes. Congratulations in advance. Thank you very much. Thank you so much. You're welcome. Capture my ugly face so I can appear in Anambra television. You cannot expect professors, medical doctors, lawyers in this very occasion. And Park video companies to come and cover this wedding. No, it's not possible. So many who are here, go to the band, they are professionals. I know about somebody nine. Sibiko Konya Wala Dewaroche. Oh, God, there is the one night. This is almost 2:30 or 2:32, if I'm not mistaken.
And then we came up here also. We are going to eat. They are well organized. This is a very organized wedding. Our wedding in the Ejiri waterproof. Doladi. You may want to manage. Give boy a car in the Goyo. Only Cocharoa, you got to be get like that. Over the two families. So the two families organized and recognized the presence of His Royal Highness. As S.I. Okechukwu, number one of elected. That is number one of elected. Ima. Yebawo Nze Linus Anyanwụ. Nze Linus Anyanwụ. Ohe m dị chọ ka ndị a na-akụkwado aka ebe a. Nze Linus Anyanwụ. Mmemme dị ogbe enwere onye a ga-akpọ na aga ihe. Nna m ukwu biko bịawa n'isi oche. Chọtara m ofu ọsha ndị isi dị mma, ndị ahụ dị gara gara, ndị bụ blessing agagharị na-awụ ndị bụ kọs. Ka ha nwee ike bịa nabatara m. Nze Anlọlọ Linus Anyanwụ. Biko onye nze ozugbo ọ ga-adịrị gị na mma. Onye alụtara ezigbo nwaanyị ọhịa ịhụrụ o ji ka dị fresh n'ugbu a. Ya wụ na ọ lụtara ajọ nwaanyị ama ntị ya akụkpọchala n'ime. Ị na-alụ nwaanyị ga-ewe ụra. This is Nze Anlọlọ Linus Anyanwụ. Nwoke ka nwaanyị mma. Ekwe ime pointed nose. Daddy bụ onye isi oche tanụ. Ọ ga-adịrị gị na mma. Ndị ọzọ soro m n'otu anyị na mmemme ahụ na ahụ anyị alaala. A na-awụkwado aka hia. Ọ ga-adịrị gị na mma Nze Anlọlọ Linus Anyanwụ. We also welcome the presence of Chief Eva Anyanwụ. Chief Eva Anyanwụ. Chief Anlọlọ Eva. Chief Ikaraka. Chief Iwuru ala ịnọ na site. Iwuru ọgwụ ịwa ntị malaria. Enweghị ihe ntaga nga idu. Chief ọ ga-adịrị gị na mma. Ọ wee mechaa gị ileta ma arịaga ịhụ. Ileta m. Ọ ga-adịrị gị na mma Chief Eva. We also welcome the presence of Chief Longinus Anyanwụ. Chief Longinus Anyanwụ Eziugwu. Ọkpata Eziugwu nke mbụ na mbụ. Chief Longinus Anyanwụ. Ọkpata Ozuọha. Ya yiri nna m ochie. Ezi nwanne m ọ ga-adịrị gị na mma nwa akara aka. Bịa ịhụ nwa akara aka. Akụhụrụ ya. Mgbe ishe n'ụwa bụrụ egwu. Mr. and Mrs. Vin Anyanwụ. Mr. and Mrs. Vin Anyanwụ. Eji m like mmadụ chi correct my mistake. Ya were ego mama aka ntị. Ohi m na-eji anata correction ọsịsọ. Without it, ọ na-akụbacha akụba. Mr. and Mrs. Vin Anyanwụ. Biko nna ya gbapụ ya ọsọ. Nwoke dị mma gị na lọlọ gị. Gbapụ ya ọsọ. My name, all my son name. I'm proud of my name. Mr. and Mrs. Vin Anyanwụ. Either one is your child. Ogala. Pastor Godwin is here. Pastor, I'm a TD of Mississippi. I was single pastor. Pastor and Mrs. Godwin is here. Ihe gezere taa. We
also welcome Chief Alala Ndobisi Okafo. Chief Alala Ndobisi Okafo. Mr. and Mrs. Charles Anyanwu. Mr. and Mrs. Charles Anyanwu. NKECHINYERE Austin Wachitu, a former rep member. Anyanwu love this name, and I can't consist. You also names. Yeah. Anyanwu 100 in a gamma. The tenants are Maka. Mr. and Mrs. Ansalam Anyanwu. Professor Frank Iwabu, the chairman of this occasion. Professor Frank Iwabu. 9 minutes, 9 minutes. When you look out there, you will see a black man, a great chairman, watching Malaysia. Professor Frank Iwabu. Special number for chairman, please. Special number. This is Jimba. Somebody lay. If this is Jimba. You're welcome. Someone is not. I someone is not. Someone is not. We want to welcome another special person. My name is Miss NKECHINYERE Grace Damian. My name is Mr. OKECHUKWU Anyam. We are Mr. and Mrs. OKECHUKWU Anyam. My name is Miss NKECHINYERE Grace Damian. My name is Mr. OKECHUKWU Eustace Anyam. We are Mr. and Mrs. OKECHUKWU Anyam. We are Mr. and Mrs. OKECHUKWU Anyam. His Royal Highness S.I. OKECHUKWU, number 1 of Elected, and his good friend, His Royal Highness S.A. Engineer T.C. Iwabu, S.R.O. 2 of Venezuela. I want to know now, the Chibanese.
The arrival of the bride and the groom. Okay, I am NKECHINYERE. Have you seen my beautiful baby? Have you seen my beautiful baby? Yeah, let me say my beautiful baby. Baby, I should everybody the way. But I didn't know. You tell him now, madam. But that's it. I said, I'm going to go off the face. I'm going to sugar, baby, let down. Everybody want the mama. I should be mama. I should be mama. Mama.
Okay, go meet your wife. Comment sur les masques? Quelle est la
NKECHINYERE Thank you. Na face here na isa na chare pai. Ojo tawage pai ya. Face here na isa na chare pai. Na isa ko ga na tu. Ibo ya ko no na pai ya. Ai kwa no nyemu na mmadụ na pai ya. Onye na-enwe mmadụ. Because of occasions. Because they are here in the book of Monday, ya won't enwe mmadụ. I'm a priest of an enwe mmadụ before continue the occasion. Case in the Teruba, okay? Case in the earlier, or didn't much in a cage in Gozuna above. No, the Karata 1 yellow. All you make crazy 2 million. And I got pay before the Nabag. At least in Gabara Potato, Gabara Melon, but I guess already 2 million. In my father, Bruno was almost in it, 1 nana for 20 million. I hate Jababon. And a Chineka gave a Kawara Kuno, Naha Jesus. Nobody will kidnap you. Nobody will kidnap you people. Nepola got 5 minutes because of 2 million. Upon every name, contact any no you may invite here. Some of them are professors, some lawyers, some barristers, some engineers, some businessmen. Then after 20 container 40 feet. Nihuaya. Which I will bring in a beach free. When in a beach 40 feet free and then there. Even more copium and the more I will be able to live when I think I go for 2020. Okay, bigger we put in each other 2020. We had better. In my own way, will be a man at Patego says. Oh, when you will be a book, Patego says. And I think I go see and I keep us. Cocha there. Now, Unacha Hickley's on the area. When I only to them, I may do Nunana. Unanel. Eh? Unanel memory. All of one telephone, yes, you can. What I say again, I'm not near again, I'm not. Chama, it's a bit to Naya. But you got some brave granite. Who come for a boat to here, the Ababa Mother, my work. Hello, the sponsor. Oh, what you may say to Lena. What you may say to Lena. I am too sorry, when mother. But I bet my job, on engineer. Opening the Cambo, I will give you what when I get Yauna, Helene, Abula. When I got an order, eh? Look at them. Whatever you're among them, what do you say? He will. How again a break in me. And when Bunko see the Yamago. Why probably was all over when you went to me and so bad. Here I can't go on. I'm on a move to mood. Anyway, not 2 million and 900 lang I heard about 5,000. You can have a 40 in a shack. I will put him at the patrol. Snake and why also there? No one did a big young company. No one idea cannot be young. They were up for one, they cannot be young company. Because I went in at the top of 4 over here, on. No, you keep for a white now. Okay, mommy. Why is a patari? One man, one them. Over that, you go. Why you be poor? You will be poor. Okay, what are they now? 2 million, have a travel and get rid of us. Okay. I did it check in the meeting and we get here.
Give a check on me. I have a memory 20,000 more than that. Here we tour up to get off. No. Okay, then. I got dragon on me. Yeah, keep back up on you. And one number out by you. You will even the water. No machine, no machine. You can get you promoted. Young worker than my back. Like you hear a pencil. Only one number up by you. You know what? I pack a wheel of I got dragon on me. No, don't dragon one. And I could watch Chineka. Who are the Chineka? No more dragon on my home. Like another. It's about it. Now, the cake out of from muddy. In what we will never do water, never do nada. Nada. Other cause also can work a go about your wine. About your wine. No, not natural, no gun, only can wine. Like a buy one. I put some on the wine. Time and over. None of him need to saw some mother, baby, I better like a walking. So some mother, some man, over mother, I continue. So some mother, and before wine get me involved. Walk up before wine get me involved. Nurala game with a mother, I can't win mother. Miss Nurala, feel you're comfortable. And I have a name. Thank you. Okay. What may I get the phone number was home? I don't ask him for wine. Walk up, I'm up on my one. It is really him wine, but I won't walk in a child. After all, I will work a bit of project now. I could wine a person. Lion house. We are more on and the woman who live in an OKECHUKWU. A man here, Buri, a Kawanga. I got from the maternity no woman I can get 4,000. Yeah, no me when I know this shit. I got 300 men. Chewa mi achewa, chikanya na kuhusu kwa mchanga pona hawa na chia na metum nobi. Yana changa yana metum nobi. Udah deregen no. Udah naruwa mo kada mi ngora mado no. Udah nanda nani janya kwa gongo dapat tuan. His Royal Highnesses, Ugoeje. Ndobo uleba ndewolo dumele kana nde himamba nono ga ndewolo ndenya ni si obodo ndo ọzọ n'ebe a ndewolo biko anyị nọ na nnọọ kemgbe ụtụtụ anyị gara na chọọchị Father made a solemnization of the marriage, and I know that not like the move by the also, but before I remember any other thing, I'm going to talk for the pastor, any other clergy, or any volunteer. Good morning, brother. Company. I want a monster. Tupu monster. And I don't if you are mother and here. Ya gosi ndị a mere married na church ụtụtụ a ndị anyị na ha nọ ebe a sị ka anyị ṅụọ rie celebrate ha with them gozie ha gozie ndị niile bere ebe a ka anyị siri chi ebe ọbụla anyị si wee bịa biko nna ka anyị siri bịa ka anyị sikwa ka aha laa n'udo Era jadi lebar, jadi naik bunuti, jadi putranya, anak tadi ada, ini nak kain ayo, hana, wana monso, lagi menahu,
ọjị na ndị buhari Karachi Bugara, His Royal Highness NKECHINYERE, Elu number 1 of Eleki. No mask. I am the Eleki. Eleke, metunu. Elenama, metunu. Eleke okpokologo, metunu. Metunu. Ọjọ́ erule m aka. Nwunye m nwoke. Ekwochi. N'ebe o ruru m aka, o ruo n'ụmụ eleka niile aka, ka m chọwazie onye eze ọzọ mana ya nọ ebe a, eze iwu abụ. Iwu abụwo onye ụmụ eze ala, and he is my senior. N'eze senior. Ekwochi. ọ̀rẹ́ wẹ̀ sí máa ń tù ú ọ̀gàdìwò náà mọ ẹgbẹ́ sí ohun ẹlẹ́kẹ̀ẹ́ ọjọ́ ọtụtụ okwu adịghị mma n'ụka mgbede a ga-eji ọhara wee ndị ụmụeze a ụmụnaka nụ Mama, abada no mukabi umwezi anyu. Ọjà bílá nù ó. Imo State náà ga agáwọn nù ọjì. Unu mara ọjì ihe ọwụ, ọjì ihe ọma. Ebe ọ na-awezi n'ọka ahụzuru ya. Agase kabujiye ejana ngwe yitanya ngwe mba ene na mma akwelara mu yemoji ambasa pala ni an menye chi azu ene na mma kwene krod kujera yoji O nwere ndị lere anyị nwanyị ọkwa eziokwu. Atawa hoche ha kwa ha ban nwunye anyị lawa ga mo wọle ndị obo biko buru enyi m ha ọchị a ka o ru ha aka ọbịa nana ha nwunye m ọwụ kperela ya kpe ama m otu n'ọchị eme Ezagi nwe ekele. Ndị anyị n'ọjị. Ekele. Ọwụsọ onye nwere ọka na-esi ọrụ. Isi weta bat. Ekele akwa akpagbo. Mr. and Mrs. Elee ebe Mrs. si ọwụ bro. Ekpata mba anọ kara ịkpọ bụ ahụ. Ndị bụ ahụ n'ọjị. Emesi ọjị a. Onye ìtúbọ̀ máa ń lọ ẹ̀bá wọ́n dàbọ̀ lọ́gbọ́ ẹ̀ agbésọ jẹ́ láìṣe ẹgbẹ́ ọ̀zà gbogbo sí náà. Biko nọ ọchị nwụrụ ukwu. Ka anyị nwoke ọbụla ji okwu wepụ okwu ya ka anyị gọzie ọjị. Anyị na-ekele gị onye eluigwe Jehova kusu niile ke ndị agha onye naanị ya bụ chi. Ekele dịrị gị dịrị aha nsọ n'ihi na ị kwere ka anyị zukọọ n'ama na mgbe dịka na mgbe a ịgba ama
gbasara nwanne anyị nwoke na nwunye ya na agbamakwụkwọ ka dị nsọ ka e mere n'ụlọ ukwu n'Ụmụeleke n'ụbọchị taa. Ekele dịrị gị n'ihi mkpụrụ ibe niile ndị zuru. Ekele dịrị gị n'ihi ilu oge anyị ya. Jehova ukwu, biko gbaghara adịghị ka anyị nke ọbụla anyị siri mejọọ dịka anụ ahụ anyị bụ n'aha nwa gị Jizọs Kraịst, biko gbaghara. Ma arịọ n'obi ọma gị onye eluigwe ka ị gọziere anyị ọjị ndị a, gọzikwere anyị mmiri ọjị ndị a, doro anyị ha nsọ. Kwee ka ha soro n'ihe eji azụ anụ ahụ anyị, ka dị na ahụ anyị nye naanị gị Chineke otuto. Nke a bụ arịrịọ anyị baa n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Amen. Ogologo ndụ gị. Biko anyị ga-ewere ije igwe eji ekwu okwu nye chairman ka o nwee ike gwata anyị obere okwu ife anyị aga n'ihu ime ihe ndị ọzọ. Thank you very much. Biko otu m siri kwuo na mbụ, anya nọtụla nnọọ kemgbe a gbasara ụka. Ebe nọ na nke anyị na-eme ugbu a ọ ga-eruru 30 minutes because ihe anyị bịara ebe ugbu a wụ iri oriri na ịṅụ ma mmanya ma mmiri wete ndị mere wedding na church earlier in the day. Elekwere mụ na ndị chiri nri nke ekwuole earlier ha sị they have more than the number of people here. So I'm sure na nri ga-abara onye ọbụla, mmanya ga-abara onye ọbụla, mmiri ga-abara onye ọbụla. Biko, this session of the wedding is for us to eat, drink, dance with the celebrants. Nkechi na Okechukwu. Ndị maara akụkọ bara mmadụ abụọ a ga-ama na ha abụọ enwere a good formula for themselves. They have shown love, they have shown patience for each other. So, aga m ekwu na Okechukwu na Nkechi etinyetụrụ na alụ nwụọ na ụlọ mara na marriage enweghị special formula. Unu nwee formula kere ito na abụọ unu elela anya na marriage ndị ka ọzọ gị nọrọ gị na-asọ dịka ebiri onye keke onye ka arụ ọnụ na onye nke ọzọ nke ọzọ. The most important thing is that two of you are happy in marriage. So all your as we go ahead with and celebrate with two of them, only one especially if they want a hard thing that will have very blessed. But we make a special speech. We make out a little time for such. And we also back as we move on. So, because all we have na session I am really
no Homa, no violence at all. They want to pick on. Thank you, my able chairman, Professor Frankie Wagon. It shall be well with you of you. Unuge Jinka, Unuge Yorendo, Unage Jomike, Abanyana Leze Libre, Unage Jikonoria, Abanyananka. The prophet of God who created Kogeme. Also, when you believe the prophecy of the prophet of God, you shall prosper. I got a thunder, but I have a tatum walk on one. Then a pay a caporation, a la company Menekeka. You buy a cake through many colors and not only I need from you. Tell us your name, your company's name, and why this Miss Kokwo color is involved. Thank you. Praise God. I only the best. Fashion and designing. I bought on 47 Ayaba ways. So, I want eyeliner, edgy red, and the white women. Red in a gossip put on white in a gossip put Udo. So, yeah, I want to. They can't name me man and ambassador. Here, you make a cab with hot on a hen at Pilu. But not very Camarana. A bay hot on Hilu and he also got a put in Hilu dinner. So, the kind of cake and a baby jazz now we are. Nudo, and Honaya got it to Hogan in it. And when you have a chineke go on, my double abuike. Aha, Jesus. Iko kuwara ni Chineke aka. Acho me no 150, 200 years. Acho me jori abaraka kuwara Chineke aka. Owaka. Acho mkumu nema na alube de Lord this year. Dike na alube wine lo. Dike na apata bego. Kuwara aka kuheri uzo. Kuwa naka. Kuheri uzo. Otu aka oga de na ha Jesus. Wanne mwa machire no. Ya lori aka ya. Mr. and Mrs. Professor Frank Iwabu. Yeah, you got a man, but he goes here them time. Again, I had a man on the Chief of John Korea. One Korea, 100 more to one them. They are both Yama. Organization Chief of John Korea got dragon. No, Persian Haka. Nam Jishay Copel, Jishay. Chineke was on Gala, or Dimania, Bawani men who might should make. Yawabalande, because Kawaiana Lala, Wobo Boko, and Shiana from Namlanya. Giga children, Nam Puchahin, and Nupungata. What's that, Yana? Mbawashi, why am no pro? I'm a little professor. You got no opinion. You don't have to go. Ufonye from Obo, Yawa from Mama, Ufonye Gabaranya Tebe, Hemenota, Kaina Chok, Ogan, Nebomoyano. Onye America no be ado tata. Chineke anyị na-asọpụrụ anyị na-ebulu n'ihi ikwere ka ijikọ ndị ọnụ n'ụbọchị taa o si na alaeze gị bịa si na otu a ka nwaanyị ga-esi rapụ nne na nna ya bịapụta ke nwoke ha wee bụrụ otu. Chineke biko anyị na-ayọ gị ihe akụ ihe enwenwe n'ime ndụ ha n'ụbọchị taa dịka ha kwanyere gị ugwu ya mee ihe si eme tutu mmadụ azawa gị na nwunye n'ụlọ ụka gị taa meghepụ ọnụ ụzọ nke eluigwe were ọmụmụ nwoke ọmụmụ nwaanyị wee chọọ ha mma. Nwunye ya ga-anwụ n'afọ ime, ọ ga-anwụ na tiyeta, ọ ga-amụ ụtọ nne echi mụọ ya n'udo, tụrụ ime mụọ ya n'udo.
Chineke nke nwoke ọhụrụ na ọ na-ebute 1 million before na akaụntụ everyday ha ga nabatazi ugbu a budo onye nwanyị anyị ọhụ ụbọ amara nka ịdị n'otu baa n'aha nke nna na nke ọkpara na nke mmụọ nsọ. Anakụkọ aka ebe biko onye mere keke a bịa nso. Thank you. Yes, I don't like the other way. And where did they have hot water? Learn and home, as what you hold down on it. And like OKECHUKWU, Obako Shamore. Here is known that Mother Brag, Biludo. More. You make a gossip in a manoba. Ha ga-ebi ndụ ogologo ọhịa mmerọsa Chiọga adịrị na mma lọlọ ihe adịghị kwuru eziokwu ka ihe kwuru eziokwu chief ọhara wee sụla emere nwuchu Okeja na too much Nkechi yeah, we have not seen no marriage came in anywhere. This is a marriage that's made in heaven. Yeah, I'm going to go okay, we'll try my own. Look at work, wine. Look at Billy Udon. When you're all out with your job, and that was the result. That's what if you are to tell. I will take it the aka. Cotton board on the server. And when I'm a show, I'm sure can work on you from the front door. Yeah, correct. But they will take out of that half ball and 1 year more at all. That's resilient. That's patient. And I know both of them have it. I got little lamb now. Patience and resilience so much. So much. Now Jesus Christ. Thank you, Chief Mokoro. My own observation was that out of the manifestation of what God has joined together, that nobody can put asunder. And so shall it be in the name of Jesus. Secondly, take care of Munamda. Walking, they could have developed protect the and God will bless you. Thank you. Thank you, sir. We shall be well with you in Jesus' name. Kachineke gozie mmadụ niile, gozie ụbọchị taa, ka ọ mara oke na nkechi mma n'aha Jizọs. Na unu ga-anọrụ ala ka unu nwee ike rie ndị first before unu agbawa egwu. Anyị ga-ahụ otu ị ga-esi efi ụdị nke gị ma ọ bụ ndị ga-esi efi nke gị. Esi eti elu ugbu a. Ya kọpụ. Please, in the cake, hurry up. I am my in the house because all women is I want to stop on another please.
the chief chief Abobo. I heard the here got Yan no sis, you know. With the policy wish. Anyanwụ ya nwaanyị chọrọ inye gị eri nke ịsawo ịma enwere ndị mere n'ihe for 5 years gaa na-eme n'ugbo ọrụ nwaanyị otu o si ebe ihe ikpere n'ala iji gwakwa gị na ọ nwere humble wife. A humble wife. Mbanyate ya mmekọ ọhụrụ eti ya olofe ihe ejikwana ike eri ya. Ịma ndị dịkwa na-eji ike eri oke nri. Ọnwa anyị nwa wepụta ọmanụ na-eri oke nri. Ị ga-ahụ anyị ga-ericha puku tara abụọ atọ. Igmanụ ya tọrọla ya n'anya. Ịkpaza obi ya. Liver. That in na gobo na for liver. Don't give me too much. Just you will in my one for man, I go occasion. I like Yay, water. Yay, Miss Yellow one. Miss Yellow has. Mama was on our Atamia, Mama too long. Highest big man in the location, yeah, I got the head. 1 minute. I want to say when open or plantain. No feed each other. One night, I put me and no fish feed me. I never talk again, a big man. You must do, feed your wife. You can't go on the egg away, put you in here. You must feed your wife. You will cover and cover. That's a good idea for the field, and on. Get you up there. Get tablets. Onye na-enye nwata anyị na-aracha aka. Inye onye agụrụ n'isi enye nwata ericha ya gbaa ya mmiri. Aka nwata ekebere. Ihe ọkụ ya na-ebe ije ụlọ gịnị bụ ya sị enyechakwala m ya nri ya ihe otu mama m na-ekwe ya. Mgbe ọbụla mmadụ gị mebere bụ ebu n'ọkụ. Ahụ ya na-adị ya mma. Carry a whole one on the contact. Suspect what we are you win. Thank you. Why don't you all my kind of general process? You will hear the one about a white you will toast. Nasa super care. Nine, Upacorita, you go your cup to jump, cup to jump. Matthew 18:13, onye nwanyị sị ihe ụlọ anyị kara n'ụwa otu a ka esi aka ya n'eluigwe nke ụlọ anyị kwuburu n'ụwa otu a ka esi kwuburu ya n'eluigwe ya dị ka ọgbụgba ndụ onye nwanyị na ụmụazị ya gbara ọ sị n'ụbọchị taa na ọ ga-adịrị Oke na Nkechi mma otu anyị niile kwekọtara n'ụbọchị taa na ọ ga-adịrị ha na mma ha ga-enwe ọmụmụ nwoke nwa ọmụmụ nwaanyị ihe a ga-esikwere ha ike ọzọ. Anyị ekwubi okwu ụbọchị taa okporo ụzọ ha niile ga-awa ha were eluigwe ga-emeghere ha onye ọbụla hụrụ ha ga-ahụ ha n'anya ihe ọbụla ha na-achọ n'afọ gara aga Chineke ga-eji eleta ha n'afọ a n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Amen. Ọwa na iko na-akwado
shake them with your toast. One equal. Pop jump off. Chief Barrister Onyeweke, ọka adịghị na mma. NKECHINYERE, onye ọma na Swiss, onye ọma na Chevano, onye ọma na Swiss, ọka adịghị na mma. Ama m na ị ga-abịa, ị na-ahụtụrụ onwe gị mba. Anyị ma onye na-eri echeta mmadụ. My big brother from Durable Farmers Community, OKECHUKWU, importer and exporter, and no one the other one. All of the other come. The time has come. We get what the problem today happy. Thank you very much, sir.
God bless you, sir.
Yeah.
Thank you.
America, this over the Carlo, Yasin Mba. I said, what is it? It's a sort of end. Yes, a man of one, I get children. And Tata, I am a boy here, but no children. Work by them, work rubber, to work rubber. I actually so got home and I just got there. You have one boy, man. Let the man I owe my yoga. I don't know why I saw. You got to put a here. But then put a plant in a here. Take care. Got to get the van. Can you, Manage?
Potential engineer NKECHINYERE Esimu Umulo Amuzi Obo. So I will have one. I hope the man over the menu primary. Nah, I'll follow for her for us there no more. I was not for her for.
dị nnukwu ọṅụ ọya mere ejipụta ihe a ka e were sị ya gazie ikwuchala kwuchala ọ bụrụ na ile anya unu ga-ahụ na ikwe o nyere nga ike nwaanyị na-eji shiri dị ya nri anyị hụ na nkwudo na-esi were ya esi ọrụ nri ọ wee ji akụwa dị isi lekwa ihe ọzọ zụrụ anyị ọ sị ị ga-amụ nwa ị ga-awụbarị woman ọhịa ha jiri zụtacha ihe ndị a ị ga-amụrịrị otu nne gị siri nwụọ ma ọ sọrọ ekwensu ma ọ sọọ ya ke ihe ị ga na-eji ekowe nwa nwata maka ọshịa na nwata ga-anyị mama enye ọshị gị sapụ ka ahụ ke ihe ị ga na-eji agba mmiri nke esi pọmpụ unu mechie gị were ka emere zavụ ke wee ka igwe ị ga na-eji eshiri dị gị nri dị mma mgbe ụlọ iwe dị gị ejikwala eke igwe eshiri dị gị nri were obiọma gị shie nri nri ụmụ mana ihe ka a na-arụ ndị ka anyị elee ihe ọ na-arụ ha eji ike etuo gị na ya abụọ for 3 days na enwe onye ga-akụrụ na aka n'ụzọ enyi ha ahụ ha si kemgbe unu ga-anọ hazie onwe unu maka ihe ga-apụta ihe ndị 9 months ha ka Chineke onye mere ka ọ dị ọcha n'ụbọchị taa gọzie nne na nna wetara ihe a gọzie ikwu na ibe obi dị mma n'ụbọchị taa ka ọnọdụ a wụrụ ọnọdụ onye ọbụla ọ na-agụ agụrụ ga-enweta n'ụbọchị taa n'aha Jizọs Kraịst onye nwe anyị ọnwụta ọ dị nna m enweghị ọzọ nne ya n'elu unu na-enyetụ ọ ga-enye ngozi ọ ga-eme enye ngozi ebe nne m ọhụghị dị mmadụ ebido nwa gị Chineke na-ekelekwasị ya n'ozi na mmeghara ike ya niile o nyere anyị anyị were dere ndụ n'ụbọchị taa Chukwu ọma na-asịrịwe ekele nara n'aha Jizọs Okechias na Nkechinyere unu ga-amụ nwoke mụọ nwaanyị buru ya ọ ga-enyekwa unu ihe unu ga-eji zụọ ha n'aha Jizọs ahụike ya ka anyị na-mgbe niile ka unu nwee ahụike nwee ike iji na-elekọta ụmụaka unu n'aha Jizọs unu ahụla nne ya ọhịa m ji si ya bịa nso na ntaja anya Chika dị ya onweghị ihe nyere gị n'omume Chika dị ya onweghị ihe nyere ya n'omume Chika dị ya onweghị ihe nyere ya n'imedo ihe aha na-ekweghị omume ka Chineke nna m mere na ntaja anya Chika dị ya onweghị ihe nyere gị n'omume eze nne n'aha Jizọs anyị dị 10,000 na-asị ha gaa n'iru n'aha Jizọs Kraịst onye nwe anyị ụmụ nwaanyị niile ga-enwe otu ntutu nwaanyị a nwere ekele ruru Chineke na di ya mechara bata n'ụbọchị nke taa a na-anara the glory from God dịka nwa ya si wee kwuo ana m agọzi unu n'ahụ mmụdụrụ ọfọ maka mụ the chief of this mmụdụrụ ọfọ o nweghị ngozi ọbụla m nyere na-aga dị authentic aga m agọzi unu n'Eke agọzi unu n'Orie gọzi unu na-agọzi unu na Nkwọ na Chineke ga-enye unu ọmụmụ nwoke ị ga-agwa anyị otu obi ibe gị n'ụbọchị taa kelekwana ndị bịara gị mmemme bụrụkwuru ha tụfuo n'aka Chineke maka onye bịara nga mmadụ ma ọ lara ugwu ya na-eke ikelecha nwunye gị ekele gwakwana ya otu obi gị n'ụbọchị taa. Thank you. Ndị niile bịara m occasion taa ana m ekele unu niile by honoring my invitation
Say God will bless you people all and lead you safely to your various destinations in Jesus' name. Today I'm fully overwhelmed with joy. When I was in the church today, tears of joy came out of my eyes. So I'm going to go from Nanya. So I can't see where I'm going to explain now. Jehovah Buchinaka all look. So Unun de Bran Ekelemun. Where's Ukunu Juepenamicha? Apa ego Oberegas, we are Putanimia. Jehovah Buchinaka goes money from Martina Jesus. When I open Chinakai, Gonya provide remo, operating Santahim to where host to Mundam and Dayim Nipunipam Neva. Go make up on where Bawanye, Yarakabi. Let the Almighty God multiply me in billions folds in Jesus' name. You people are welcome in Jesus' name. May the peace of God Almighty be with you people in the name of the Father, Son, and of the Holy Spirit of God. So shall it be in Jesus' name. My husband. I said the Lord who have led you here safely today, He led you back to your destinations in Jesus' name. As you honor my invitation, may the Lord honor you this year 2020 in Jesus' name. Amen. As many of you that are happy with me today, that like what is happening today, may the Almighty God do it in your life in Jesus' name. I say all of you are welcome in Jesus' name. Thank you all.